ihe awụmadị ndị safụrụ ahụ ndị chi mere mma ndị Igbo amụọ na-ada dị mma ada nke mara mma ala Igbo anyị kara ndị Igbo aka amụọ na na-ada dị mma ada ala Igbo anyị ga-akwụ puku mba ndị Igbo mara amụọ na-ada dị mma ada nke aga gbake mara agba mma ndị Igbo amụọ na-ada dị mma ada ọma bịa gbara anyị egwu ndị Igbo amụọ Honorable Ambassador Sunday Dike ewa achaghị ụga bịadọla ụmụadị Igbo elele ebe jọrọ ha bịadọla ụmụ nwaanyị ọbụla si ala Igbo bịa anyụkara aka o igolo ụmụadị Igbo abịadọla ụmụadị Igbo ndị enyi mara mma ụmụadị Igbo ndị ọma ụmụadị Igbo amamụla onwe ha na mma o ndị mechiri ụlọ mechi ama ndị ọma